nke mgbede n'oge ndị Igbo n'ozi sa 96.1 FM Owerri. Igbo ndị ọma unu anwụchara nke onye chiri ya zere. Gerenụ ntị n'isiokwu ndị hiri odo nke ji mere akụkọ n'ụbọchị taa bụ Wenezdee, abalị 23 ọnwa Maachị, 2022. Ndị nzukọ sineti ala anyị agwala Inspektọ Jeneral ndị uwe ojii ka o nyochaa ma malite inye ntaramahụhụ ndị si mba ọzọ bịa n'ala Naịjirịa bịa na-amaja ụmụ Naịjirịa. Ndị nzukọ nnọchiteanya ala anyị ekwechirila ma kwe nkwa ileba anya na ya bụ iwu na ntụziaka ụlọikpe nyere ka ewepụga edemede edere na Section 84 nke New Electoral Act. Akwụkwọ etụsiri iwebata n'ụlọikpe iji gosi arịrịọ ka akpọpụga Abakari kpọnyezie ya mba Amerịka ahụzi ya bụ akwụkwọ dịka a nụrụ leba anya na ya bụ ikpe n'ụbọchị taa. Ụlọ ọrụ Pencon enyere ndị ụlọ ọrụ ha mmadụ 28 ntaramahụhụ site n'ịkpọpụ ha n'ụlọ ikpe maka oshi nama nakwanụ otu ego etosiri ịkwụnye n'ọdọ ọba ego ndị Pencon ji mie ala fuo. Ahụla otu igbe ojii nke si n'ime ụgbọelu mba China kọkasịrị akọkasị n'oge gara aga n'ụbọchị Mọnde n'ime izu a. Nwa afọ Naịjirịa na-asụnye ọgbụgbo Victor Osimhen ekwela nkwa na ndị Super Eagles ga-eti ndị Black Stars ịgba n'egwuregwu a ga-akụ na Fraịde n'ime izu a. Sonye anyị na www.osisaradio.com. tọzie ntị n'ala ka m gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ nke anyị jiri bịa na mgbede a. Ndị nzukọ sineti omeiwu ala anyị enyere Inspektọ Jeneral ndị uwe ojii Usman Baba enyere ya ntụziaka si ya malite ịnwụchi ma na-enye ntaramahụhụ ndị si mba ọzọ wụchi ala Naịjirịa na-emegbu ụmụ Naịjirịa ọkachasị ndị na-arụrụ ha ọrụ. Ọ bụ site na arịrịọ nakwanụ okwu nke si n'ọnụ Sinetọ Degi Eremienyo wee pụta n'ụbọchị Tuzdee echi gara aga n'oge ha na-enwe nnọkọ ha na National Assembly nke dị n'Abuja. Sinetọ Degi Eremienyo onye kwuru ma rụtụ aka banyere ọdịrị ntaramahụhụ na mmaja ndị isi mba ọzọ na-enye ụmụ Naịjirịa ndị na-arụrụ ha ọrụ. Ọ gara n'iru kwuo na ọtụtụ akụkọ dị otu a ka a na-ahụ ụbọchị niile gburugburu ala Naịjirịa. Ọ rụtụrụ aka n'ihe mere n'ebe otu nwoke ahụ ya bụ Friday Ndubisi bụ onye na-arụrụ otu ụlọ ọrụ bụ ndị China nwe ya bụ ụlọ ọrụ. O kwuru na Friday Ndubisi na mmadụ abụọ ndị ọzọ na-arụrụ ndị a ọrụ bụ ndị ụlọ ọrụ ha dị na Gudu District nke dị na FCT Abuja. Sinetọ gara n'iru kwuo na mmadụ atọ ndị a nke otu onye n'ime ha sikwanụ mba Chad ka ndị ha na-arụrụ ọrụ bụ ndị si mba ọzọ bịara na-enye ha ntaramahụhụ n'ihi na a na-achọ rọd eji arụga ọrụ achọ. Akụkọ kọrọ na ọ bụ ntaramahụhụ a na-enye ndị a ka otu onye si elekọta ya bụ ụlọ ọrụ bụkwara onye si mba Lebanon bịara bịa werezie ihe ntaramahụhụ ka njọ na-enye ụmụ otorobịa ndị a iji jupụta ha eziokwu n'ọnụ. Ọ bụzi site n'ime agwa nke a fere obi azụ ka otu n'ime ụmụ okorobịa atọ ndị a jiri gbabiri nwụọ oge a na-ata ha ahụhụ. Akụkọ gara n'iru kọọ na akụkọ a na-akọ mmege na Abuja na ọ nwekwara ebe dị iche iche ọ na-eme bụkwa n'usoro eji ata ụmụ Naịjirịa ahụhụ. Onye sinetọ ọzọ aha ya bụ Isa Jibrin bịara bịa kulie kwado ihe sinetọ kwuru ma kwuo na ọtụtụ akụkọ na-agbanye mmiri dị otu a ka a na-ahụ gburugburu ala Naịjirịa. Ụfọdụ ka a na-akọ akọ, ụfọdụ enweghị onye na-ekwupụtanụ, ụfọdụkwanụ bụ nke a na-etinye n'ime ala
enweghịkwa onye na-anụ banyere ya. Ọ bụ ya meziri ndị sinetọ ndị a ji ya ayịyọ ka enye ndị uwe ojii ntụziaka ma nye ha iwu ka ha malite ịnwụchi ndị si mba ọzọ bịa Naịjirịa na-enye ụmụ Naịjirịa ntaramahụhụ. N'otu aka ahụ, ndị sinetọ ala anyị gara n'iru gwa ministri na-ahụ banyere ọrụ nakwa inye ndị mmadụ ọrụ, tinyekwara ministri ndị ọzọ nakwa ejesi ndị ọzọ ka ha nye aka kụpụ enweghị ọrụ isi abụ okpu na Naịjirịa site n'ịkwado usoro na ụkpụrụ dị mma iji welite ọnọdụ obibi ndụ n'ala Naịjirịa. Ndị omeiwu nzukọ nnọchiteanya ala anyị ekwechirila ileba anya na ya bụ ntụziaka bụ nke ụlọikpe nyere Attorney General ala anyị ka ọ kachapụ ihe edere na Section 8 nke New Electoral Act. Ọ bụ otu okwu a ka a ka na-atụle na ogige National Assembly nke dị n'Abuja. A tụlere okwu a n'ụbọchị taa, nke mere na ọtụtụ ndị omeiwu ala anyị bịara kwechiri ma kwuo na ha agaghị anabata ka a kagbuo ya bụ edemede bụ nke edere na Section 84 nke New Electoral Act. Ndị Assembly, National Assembly ala anyị gara n'iru kwuo na ntụziaka bụ nke ọkaikpe ụlọikpe nyere bụ nnọọ ihe na-egosi na ya bụ ọkaikpe eriji ha afọ n'ọrụ tosiri ịrụ. Ozi ọzọ bịaziri n'aka onye na-ekwuchitere ndị nnọchiteanya ala anyị ọnụ bụ Femi Gbajabamila. Ọ gara n'iru kwuo na ha achọghị ka ala Naịjirịa wụọ ugwu ndị nnọchiteanya ala anyị n'ala, n'ihi na ọ bụ ite ha unyi n'ihu, bụkwanụ ntụziaka nke si n'aka ụlọikpe were bịa ka a kachapụ ya bụ ihe edere na Section 84 nke New Electoral Act. Anyị cheta na ya bụ New Electoral Act ka onyeisi ala bụ Muhammadu Buhari kwadoro n'abalị 25 n'ime ọnwa February, mana ọ gara n'iru nye ntụziaka ka a kagbuo ihe edere na Section 84 nke ya bụ New Electoral Act. Ihe edere ebe ahụ na-akọwa na onye ọbụla nọ n'okpuru ọchịchị agaghị enwe ike ịtụ vootu maọbụkwa atụọrọ ya vootu n'oge a na-eme convention maọbụ ọgbakọ Congress nke otu pati nke ọ nọ n'ime ya. Ọ bụzi nke a mere ka onye isi ala ji nye ntụziaka ka a kachapụ ya, mana ndị omeiwu ala anyị tinyere ndị nzukọ nnọchiteanya ekwechirila ma kwuo na ha agaghị akachapụ ya bụ ntụziaka. Ka ọ dị ugbu a, anyị cheta na Fraịde n'ime izu gara aga, ọkaikpe Evelyn Anyadike bụkwanụ onye na-elekọta ụlọikpe Federal High Court dị n'Ụmụahịa steeti Abịa nyere Attorney General ala anyị iwu ka ọ kachapụ ya bụ Section 84, bụkwanụ nke si n'aka ntụziaka onye isi ala anyị. Mana ka ọ dị ugbu a ka na-atụle ka amarazi ihe a ga-eme ka Nwaugo wee biri. N'ihi enwetaghị akwụkwọ bụ nke Attorney General ala anyị jiri gbaa n'ụlọ ikpe ma yọọ ka enye ya ikikere ka enyefee Abakari n'aka mba Amerịka iji leba anya n'ebubo a na-ebo ya banyere ịtụ mgbarahịa oshi na ama. Ọ bụzi ụlọikpe nọ na-eleba anya na ya bụ okwu n'ụbọchị taa, ụlọikpe Federal High Court nke dị n'Abuja. Ka ọ dị, onye na-ekwuchitere ọnụ Kyari, aha ya bụ Rini Jimo, gwara ụlọikpe n'ụbọchị taa na ha enwetaghị akwụkwọ a nke Attorney General gbara iji nye ikikere ka a kpọfee Abakari n'aka ndị mba Amerịka. Ọ bụ ya meziri o jiri yọọ ụlọikpe n'ụbọchị taa ka enyetu ha ohere ka ha nweta ya bụ akwụkwọ tupu ori ha mara ihe a ga-eme. Iji kwadokwa arịrịọ ọrịrịọ, ọkaiwu onye na-ekwuchitere ọnụ Attorney General ala anyị bụ Pius Akụta gara n'iru gwa ndị ụlọikpe n'ụbọchị taa na ya bụ akwụkwọ bụ nke ha gbara ka enyefee Abakari n'aka ndị mba Amerịka. Ha
enweghị ike ịhazicha usoro ya n'ihi na ha enweghị ohere ịhụ Abakari ebe ọ bụ na ndị ụlọ ọrụ National Drug Law Enforcement Agency jisiri nwa amadi a ike, enweghịkwa ohere enyere ha ka ha hụ ya. Ọ bụ ya meziri ọkaiwu jiri nyezie ikikere ka eyigharịa ya bụ ikpe n'abalị 27 n'ime ọnwa Eprel, bụkwanụ ụbọchị a ga-eleba anya na ya bụ okwu. Ọ bụ ọkaikpe Ịnyan Egwu yigharịrị ya bụ ikpe ma na-atụ anya na mgbe a ga-eyi ya bụ ikpe n'abalị 27 ọnwa Eprel, akwụkwọ niile a ga-eleba anya ga-ezu kpọmkwem. Ozi anyị nwetara na-akọwa na ndị ụlọ ọrụ National Pension Commission ka ọ dị ugbu a agbapụla ndị ụlọ ọrụ ha mmadụ 28 n'ụlọ ikpe maka oshi na ama. Akụkọ kọrọ na ego karịrị nde naira 100 ka a na-achọzi achọ bụ ego tosiri ịkwụnye n'ọba ego ndị National Pension Commission iji hazie ndị eji ụgwọ penshọn. Ozi enwetara n'aka dairektọ ya bụ ụlọ ọrụ aha ya bụ Odoziakụ Aisha Dahi Oman kọwara na ya bụ akụkọ mere eme ka ọ dị ugbu a ndị kpara agwa na-egosi agwa onye oshi na-enweghịkwa obi ebere. Ọ bụ ya meziri eji kpọpụ ha n'ụlọ ikpe. Ka ọ dị ugbu a na-atụ anya na a ga-enye ha ntaramahụhụ dịrịla ha maka ya bụ agwa oshi na ama. Ahụ na otu igbe ojii bụ nke si n'ime ụgbọelu nke kụkasịrị akụkasị, aha ya bụ China Eastern Airliner. Ọ bụ n'ụbọchị Mọnde n'ime izu a ka ya bụ ụgbọelu kọkasịrị, ebe ọ dị ugbu a ka na-achọ mmadụ 132 bụ ndị nọ n'ime ya bụ ụgbọelu. Ọ bụ n'elu ugwu nke dị na mpaghara South mba China ka ya bụ ụgbọelu kọkasịrị. Ka ọ dị ugbu a ihe anụnwa enyopụrụ ya bụ igbe ojii nke si n'ime ya bụ ụgbọelu wee pụta. A na-atụ anya na ya bụ igbe ojii nwere nnọọ ihe nọ n'ime ya bụ ihe ga-enye aka ka a mara ebe ụmụ ndị a na-achọ achọ nọ, ma ha nwụọla ma ha ka dị ndụ. Ya bụ igbe ojii ka a na-atụ anya na enwere ihe ndị rekọda dị ya n'ime. O nwere ike bụrụ nke a na-akpọ data rekọda ma ọ bụkwa nke a kpọrọ cockpit voice recorder, bụ nke a na-atụ anya na ọ ga-anọ n'ime ya. Otu onye kwuchitere ọnụ ndị ụlọ ọrụ na-ahụ banyere ụgbọelu na mba China aha ya bụ Mao Yanfengen gara n'iru gwa ụmụ mmadụ na ndị nta akụkọ na ọ bụ taa ka eji eleru anya banyere ihe mere ya bụ ụgbọelu na-enwebeghị ihe mberede nke ụgbọelu malite kemgbe afọ 30 ọ malitere rụmọrụ. Ya bụ ụgbọelu kọkasịrị n'ugwu Wuzu nke dị na mpaghara South. Ọ bụ n'ụbọchị Mọnde ka ọ kpọtụrụ. N'akụkọ egwuregwu, nwa afọ Super Eagles na-eti ịgba na-asị n'ekpere ọgbụgol aghara aha ya bụ Victor Osimhen agwara ụmụ Naijiria ha dere jụụ ha mere nkụja na ha ga-eti ndị Black Stars of Ghana mmụọ ọ bụrụ na ha zute ha n'ụbọchị Fraịde n'ime izu a n'ọgbọ egwuregwu nke dị na Kumasi. Osimhen bụkwanụ onye so ndị Super Eagles na ya bụ amamaka gwara ndị Naijiria obi sie ha ike na ndị Super Eagles ala anyị ga-etozu oke maka iko mba ụwa nke ga-akpọtụ na Qatar n'afọ abụ 2022. Nwa amadi a onye na-akọrọ ndị Napoli egwuregwu bọọlụ ma nya sinye ọkpụgo gwara ndị nta akụkọ na ndị Super Eagles ala anyị ekele ajụnume ma dị njikere isonye ọgbụgolu kara aka na Ghana. Ọ gara n'iru kwuo na ọkụ na-aghọzi ụmụ Naijiria nkọ, o nweghịkwa ihe ọzọ ha na-eche echiche na-abụghị isonye ọgbụgo ma tozuo oke maka iko mba ụwa. Ọ bụrụ na apịacha ya bụ egwuregwu na Fraịde n'ime izu a, ụbọchị 4 gacha, a ga-akụ nke abụọ ya na Naijiria, nke a ga-akpọtụ na Motion Stadium nke dị n'Abuja.
anyị bụ Chinedu Ezenagu na ndị ọzọ nyere ya aka chịkọta ya bụ akụkọ ka mụ onwe m Chinedu nwa na-ekwu tụgharịa ya bụ akụkọ ma gụpụtara gị n'asụsụ Igbo ji asị nwanne m ihe dịka gị akọkwara m ụgbọ ọgụrụ mịara nwunye di m ndewo nọ.